Ọzara East Local Government ọ sị na ọkwa sịrị ụmụ ya ha tụrụ ji ha tụrụkwa mkpọrọgwụ ka ọ ga-abụ onye nwe ji gwuru ji ka ha were mkpọrọgwụ biri ka onye a na-azọ azọ ada ama n'isi dị ụkọ onye a na-azọ azọ ada ama n'isi dị ụkọ ịtọ nne wee sị na ya amụcha na ma ya otu mụtago ọ bụrụ na amụnye ọ ka amụchi onye ọzọ ga-anọ ma ọ mụ anyị nọ mụ na ọmụgo iche na ya nọ ihe sị ofu onye ejekwa ụdọ sị ọkwari nwụọ nke aga o nwere ike iche ọ ya bụrụ ihe ọbụla gburu ọnwụ ya bụrụ ogbu ọnwụ onye gbuo onwe ya bụrụ ogbu ọnwụ na-abụ na ịnụ asịrị na onye a na-azọ azọ ada ama na isi dị ụkọ ifo ebulu ha ọkụkọ eji chụọ aja ịma na ọ ga-ofu mbọsị na ọ ga-anatakwa onye nwe ife a bụ ịnụ eji agba mmadụ ume onye na-ata afọ nwee nchekwube ọ bụ onye ọ sị na ife mmebi a na-afụ na be okokporo bụ unele chacha ife mmebi a na-afụ na be okokporo bụ unele chacha unele chacha n'ezie ọ bụ ihe mmebi maka na ụmụzi ife ọzọ ị ga-eme ọchago inyekwuo ya abalị na abụọ ịta olebule ife mmebi a na-afụ na be okokporo bụ unele chacha ife ejikwa afụ unele chacha na be okokporo bụ obi adịrị ya ekwesịrị ịfụ mmụ ekwu ekwesịrị ịfụ ji na okokporo mgbapụ okokporo bụ ete na mma nkwụ mgbapụ okokporo bụ ete na mma nkwụ ọsọ sukita okokporo chọọ ịgbapụ na biya okokporo ha na-ete na mma nkwụ nweghị ihe fọọ na biya dị ya mkpa okokporo bụ nwoke na anụghị nwaanyị mmadụ nwere ike nụọ nwaanyị nwunye ya nwụọ bụ ozi okokporo bụ nwoke lugologo elu nwaanyị mana ọnụ ha ọ bụrụ nwoke anụghị na nwaanyị nwoke anụghị na sele na mmadụ anọghị n'afịa ndị bi ya anụ ọnụ okokporo si hei nna n'afịa mmadụ pekwa fịta si jụọ ya ndị bi nwunye ya ọnụ n'afịa ụmụ ihe mmebi a na-afụ na be okokporo tọrọ nji nwaanyị onye nụgo nwunye oge ụfọdụ iche na onye ji nwaanyị na ụmụaka tọrọ okokporo tupu o jide nwunye nji nwaanyị ọhịa na-akpụ ya n'onu ndị Igbo ọsọ na dibịa akpọ ha akpọ zogbuo nwa ọkụkọ ọkwa ụgwọ ya zogbuo nwa ọkụkọ ọkwa ụgwọ ya dibịa nọkọta ọbata bụ na-asị na kpọọ dibịa na nnekede be maka ịma na udo ọ dịkwa ya ma na ihe ọmụkọ wee kwụrụ ka wee mara ebe nnukwu akwụ nke ahụ mgbado aja ka ama ihe ya eme echi ọ wee wụ ya nnukwu ọkụkọ echebu na oyom kwa ya asị weta ozugbo dị ebe na-awụ afọ awụ anyị bụ awụ anyị tọsịa na ọkụkọ ịsa nnekwu ịsa ji ịsa ofu ewu ọcha onye anyị gasị ọkwa na mmadụ eje na ọnụ nwe na-eme nọ ka ya malụ maka echi o wee wụ ya nnukwute ihe ya si ya weta onye jee mmadụ aja ọgụ ụfọdụ ọwa nnekwu inu a wee sị na dibịa akpọ ha akpọ zogbuo nwa ọkụkọ ọkwa ụgwọ ha bụ na ife mmadụ ga na-eme ife ebe ọ ga-akwụla ọnwụ ya ugwu dibịa kwesịrị ịnọ bịa kọrọ ya aka n'ụzọ sị na-achọ ka ị bịagoro nnela ihe n'ụlọ na nna m sị gị bịa ka gị n'afọ ma ị nọkọta ịbatasị onwe onye ahụ agbala afa n'ebe a ị na-agazi wee zogbuo nwa ọkụ sị na n'ọkwa anyị chọọ iji wee jee ihe echi gịnị anyị ego ọ ya mere na mmadụ na-eme ihe ọkpọ ndị mmadụ akpọ zie ozi si jee kpọọ ọlụmonye dị ụtọ ya bịa na nnekọta nwa ọlụmonye dị ụtọ ọkwa ha kpọọ nke mbụ kwelu ugwu nke bụ ogosi na onye akpọghị ha ma n'ihi nọ nke tọzi onwe ihe mere ka akpọ gị enwe onye asị na ọkwa dị efe si hapụ na ya onye ọmụ mkpọ ya
mana ọ na-akpọghị akpọ ihe wee mee ọnwụghị onye echekwaba gị n'ihe ụfọdụ mee ndị bịa akpọghị akpọ ozugbo ọkwa ụgwọ ya bụ mmadụ azụrụ n'ọkpa n'ọkpa ori ma ọ bụ jee ebe akpọghị akpọ ịkpọ mmadụ akpọ n'ihe na-akwanye ugwu ọ na-enyekwazi nchekwaba onwe onye bịa be gị kpọ bịa lie olili wee bịa ofu onye wee tụgharịa ọgụ ị ga-apụta sị